You
yourself. Auntie, can you tell us what you saw during this parting of the day? Thank you. Without wasting time, I am giving myself what I saw. As they are about to the dead, I watched their countenance, their hands, their movements, and I saw that it's a strong one. United, they are together. The two hearts are possible. And that proves what said in the Bible that what God has joined together does not asunder. So they are united and one, and this is the secret of their victory. Thank you, Mom. Thank you, Mom. She gets golden eyes. She said she saw them coffee in one accord. Thank you, Mom. And so, let me ask the father of the day, because this man gets able eye. They see everything. Only you will get the visions. Yeah, thank you so much. I was standing with Sister here. What she said was exactly what happened. Thank you so much. Okay, the two of them and I join together. And so now, you have to show us how you feed your wife and how you feed your husband. So many of us don't know how to feed. Oh yeah, I want to see, ladies and gentlemen, let us see how you go take feed your wife. Feed your husband, sorry. Do you need the analysis today? Everybody lunch. Ora moa, give and mobito. Child, love one thing, love kill me. Yes, you can be the lesson. She's off my goal. Child, love the woman. Tell me something, tell me something. You see, I like the way you carry the big one. It shows that for house, if you cook soup, the big meat, now you go to give your husband. You don't show example. Every day, as you get it and here, every day I ask your husband, you say you change style. You will get trouble from today. Now you go to chop the big meat. Okay? You want to do it? Or you show us how you go take your husband, your wife. No black and you. We are telling the policies yesterday. Like the stars in the sky. She is one. She doesn't go back fast. So let's say she never jumps in 2 days. Ladies and gentlemen, the big man of it's not easy. And so, while they don't do chocolate, we will take the toast immediately. After the toast, we will go through twisting time. You all know how we do it. Oh yeah.
want to take the toast, Israel Emeka Ategu, all the way from Grand Shamap, you present the toast. Because when you're going to take something, if now what you go, let's use it as toast. The one when you enter eye, if you want to drink and close your eye so that you don't enter your eye. So you say the toast and then we continue. Praise Master Jesus. Praise the Lord. Amen. A friend of mine just suffered problem of breathing, and they put him in the bed for 2 days. He paid £5,000. And this is what God has given you free. You breathe every day, every moment, without payment. And yet, you don't want to praise God. Yet, you are not obedient and submissive. So today is a special day for my own brother. And that is why we are celebrating their life today. It is not by power, it is not by might, but by spirit. And spirit is Jesus Christ. So I just want us to do this toast with the wind of glory in this family. So we are doing this toast in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen and amen. Clap for Jesus. Bless you. Hallelujah. Hallelujah.
So, Igbo women, Iwa women, please. Akọ́kọ́lọ́ pọ̀ ní ìsàkúrò aláàbọ̀kẹ́sí. Oh,
isi aka abụọ ya. Ọ bụrụ na ụmụ nwaanyị anọrọ n'ife a na-eme, eweta isi mmadụ tinye ife na-eme wee wisi. So, mechie ọnụ biko na ụmụ ọkụ na-ekwu okwu. Halo, ụmụ ọkụ na-ekwu okwu biko nụ. Geenụ ntị. Obodo ọbụla ụmụ ọkụ anaghị akwanyere ụmụ ọkụ ugwu. Obodo a bụ ọkụ. So ọ ụmụ nwaanyị na-eme na ife a na-emelu ife ndị Igbo na-eme n'obodo a na-aba aba nọ n'ebe a. Taata nwanne anyị nwoke Mmadike 2022 anyị bịara n'obi a. Anyị bụ ụmụ nwaanyị ịwa maka na nwunye onye bie bụ onye otu anyị. O so n'ife na-eme. So anyị wee bịa ka anyị kwanyere ya ugwu dị iche n'ụbọchị nke taata. Maka na ya bụ nwaanyị dịkwa. Mmadike odogwu dị elu, ada alụ ya okwu. So ụmụ nwaanyị ịwa ji obi aṅụrị wee bịa n'ụbọchị nke taata. Ha bịa sonye n'ife a na-eme. Anyị wee na-asị na Chineke ya gosi unu. Taata abụrụ maka mbọsị oyibo. Anyị rapụ oyibo a mbọsị ọzọ. Taata abụrụ maka oyibo. Mmadike anyị wee na-asị na anyị na-arịakwa anyị nwanne anyị nwaanyị a n'aka. Ka ị na-edobe ya n'otu isi emebi ya anya, ịma na ọ mara njọ. Ma mmebi bido taa, o gosibe ife a na-eme. Ọ wee mara ife a na-eme. Echi niile na-ewepụtara anyị what they should have. So, Flowers, today on behalf of IWA, Igbo Women Association of Vienna, of Austria as a whole, ana m adụ gị, anyị ncha na-adụ gị, sị gị biko otu anyị si erube isi maka ama m Igbo erube isi, isi batara ya ọrụ. Biko, jisikwa ike. Ejiri ọba ịwa anya nọ na be di. And anyị na-eje anyị lụkọta dị ka anyị pụta. Anyị na-anụ nụka nka ụmụ nwaanyị na-abịa anyị na-aga. Anyị na-abịa Igbo ebukwa nka. Igbo a na-asọpụrụ ududu, ị ga-adị sọpụrụ ifesa onye anya pụrụ. Nwaanyị ọbụla si na bie debe ka ọ bụ asị ma sie ike na be di. Onye si na ebule ya nke a si ya na ebule ya onye sira dị ka abọsị. Biko ka ọ wee na-aga bụ otu esi aga Mmadike nwere mmasị. So jisie anyị ji ugwu ife wee bịa anya ma akpọba afọ na ndị mmadụ ewebe iwe ife anyị bụ erukwa ịna ya ebe utu anyị otu na etu mana anyị jidoro nke a bata ka ụzọ wee baa anyị ọkara. So our honorable social secretary president gwara onye ife anyị rụrụ anyị onye ya. Thank you. As a matter of fact, ladies and gentlemen, these are one of the group you don't want to mess with. The mothers in the house, you don't want to mess with this group. I appreciate you. A big round of applause for